Igbo nyema na ege ntị ekene kwa mụnụ. Onwe video na forget this video na making on a trend. This video has been trending massively. Kedu ihe na-eme na? This old man kete na afọ na video just na anya ofama. Somebody would they are right in the act. Kedu ihe na-eme na? Is good on ya no katakwa ihe me CJS. Watago ihe me kata CJS. Kedu nke bụ na because na sorry to say this so. Sorry to say this mana agba m ogologo ụzọ abagana kwa abagana ogologo ụzọ abagana niile agba m ya down to gbayo ogologo to Oyago. I kept seeing abandoned properties by the roadside. It does not give good view of the city. Listen to me, I'm driving somewhere. Obolo Igbo onye mara ụzọ ahụ na-ekwe very well. Pay attention to this thing. Agwa m na makwa nnata. Anata m n'ogbo ogologo ụzọ abagana down to Oyago. Ụzọ echu ụzọ aka mmiri wewe. That road does not give good view. In and out both left and right. Abandoned properties kanko. And then I've abandoned properties 2 years ago, 3 years, and I work abandoned properties that somehow they can't go 10 years. And then I did not ask question why these things are already abandoned. And they don't even have the capacity to do something equivalent to this thing under Noame. It is this video Madonna alone or this old man. Well, young lock Igbo Nefeso Balena Koko. Uno mmadụ na-alụ nya na ana dị ebe a. Anyị akpọ ihe nke a gịnị? No, ka anyị kwuo ekwu, anyị akpọ nke a gịnị? Young men tonite ama ihe na-eme ihe aghasa. Ụfọdụ apụtasị gị na nwere ihe na-eme na nwere ihe mena, mana deep down you people knows that something is wrong somewhere. A lot of young men are go 1 step front, 3 steps backward, 1 step forward, 3 steps backward. Expenses are not carry income. Yes, I'm in Nigeria. Obodo de we could see the expenditure, climate change, and do 2 years again. See, but let us leave those things aside. I want on Africa because now when this old man no refuse to let the young one live, kedi haya boya mu ama nkwekwa o njide go no dey ha na my property mmezukwa go kutupu government abia kutupu government abia because na ndị Igbo na-atụ n'isi onye na-asọrọ ntutu dị n'isi ta ga-alụ ịtabi ya n'ike iso na nsị dị n'ike mmesugo ọkụ tupu government anabia because na I so much believe in suffer not a wish to live. Ita na afufu ka onye ilo gị wee dị ndụ. Ita na afufu in a video post. Just go and look for that video you have been lied to. Click on, just go scroll down here. This man was saying that no nare ekpele ndị ile ekpele ka ha dị ndụ. Na ọ dị ndụ ọ ka na-eme ihe asị ya mee. That na onye ile ahụ mee gịnị nyanwụgodo anwụ. That is exactly what I am saying. Only la hamegine nyangu go down first. The solution boy ko banye na nini. Dr. Paul Eneche yesterday na church when one lady be banye Thanksgiving that na Kemgbe 2011. Or 2011 or some bido mbo accident. Go and check the video online. Not only no be one of our uncle the uncle we say no nyanga bu uncle kwesi no ya. No bona mama ya den do she go and ask the mother. Konachi ya back to city on one accident. Paralyze ya. God so kind Obiana church ebele regain one. In the process of giving that testimony, Dr. Paul Eneche we joy say na the uncle okademdo. Osia yes no osia nyabia. Now the only solution then is that that uncle Ejebegodo he may repent, give his life to Christ manana na Jebegodo. That is why the China take corruption very, very seriously because Kuno na say and the China na China example. Will you people also copy the kind of disciplinary measures Hane Wepotelo? The kind of disciplinary measures Hane Wepotelo in the mother. In other words, China jidegi for corruption.
prove again, imago after investigation you were found guilty. Aye gbu ihe niile na-esote gị n'azụ to make sure that your lineage ụmụnne nwere ụmụ ịtọ aye gbu ha ncha gbuo nwunye gị gbuo everything niile si na agbụrụ gị pụta because na so that your lineage will not inherit ajọ ihe kọda bụ n'ofu aka lọta mmanụ ojezu ebe niile go and make your investigation. That is why enye mmadụ ọlụ kata ma ya ha lụọ ọlụ were ego ji eji wee tiwi na ka ọfụ na dị ọlụ gara aga and they have been living with it. Japan nwere the highest level of cleanliness in the whole world. They believe na the tea na isi ọjọọ na shorten the life of mmadụ. So they thrive more on neatness and godliness. Mana ndị nka ihe afọ mmadụ the was na ihe bụ agadi nwoke kwesịrị ịdị na-asị ka ihe ahụ ị na-amenwụrụ in your prime, ihe ahụ ị na-amenwụrụ mgbe nke gị na ụmụazị na-apụtazi na-eme ya kịta n'iri ka aja ahụ ike mana nwere nkunu na-emenwu nkunu dị after eyi nna onye nka gbidigbidi ka eji di ya ka eme nka ike obi wele ọkụkọ anatị nke dụ ka ọkụkọ ha dị ndụ ị na-adọfusi ya jirụpụsi anya ji gbuo ọbali ya na-efesa n'ụlọ mmadụ. So ọ bụrụ na mmadụ afụrụ gị at the end of the day, this young man emegide. That's when you an example about Ghana. There are so many people like that in Southeast Nigeria today. Idem of mama na wasi pohana block dosa problem. Oko we kan man. Oko bu no so se alota no nwa mi ebuzome. Nwa ga ha ina-eme na se no ebuzome na agbasa nwa onye ọzọ wicked. The more ina-eme that into nwa onye ọzọ, the more nwa ga na awa akori. Most of you people ended up with a balloon now we have balloon. I be heavy with a lot of double on me. Because on the buy. Came upon a king man often to put Megan or go a camad, which I call them cordon bosom. O nwere ọzọ ị ka gwọrọ n'isi ezinụlọ onye ọbụla maọbụ isi ụmụ gị maọbụ isi onye na-ebe ọ bụrụ na o nwere gapụta ya kịta onwe na-ajụ na ọ gị gwọrọ gafụrụ anya na onwe ha ọzọ o nwere ọzọ o nwere ka iliri n'ala akịta mmadụ amahọ o nwere gwa m kịta ka ibu ka ebute ya onweghị ọgwụ ọzọ ị gwọrọ n'isi onye ọbụla onwe ike enyi na ebe a kịta ka a ga-egbuo ya bupụta ya tupu emebibe ya anyị ebupụta ya like nke a kịta na-afụrụ gị o nwere ike enyiri ebe a onweghị. Okay. Kala abala ọkụkọ ofelu. Ebe afọ ife anyị na-adịrị ya bụ maka ndụ ya maka excuse o nwere ọzọ dị be gị mebi ka ị gwọrọ n'aha ndị a o ji emegide anyị iji emegide mmadụ gị na ya bi ị gwọrọ maka mmadụ ị ga-emegide ezinụlọ ndị